Evangel my great prophet, Evangelist Ebuka Obi, located me. Nwere omume onye ụwa na-esiri m ike. Sunday ga-agbagbo onye obodo. If I catch that guy, nweta that guy, mụnwa put ole petition against onye obodo. A ga-eme Good. onye obodo arrest from, listen to me, listen to me very good, a ga-eme onye obodo arrest from now to Friday. Good. Achọrọ m ikene gị n'ọrụ gị niile na mbọ gị Thank you. niile. It's Thank not you. easy. Thank The, you. the funny part of this is that as I am, enwere mgbe ọ na-abụ ebido program Evangelist Ebuka Obi, my sister share m the link na m follow, na m follow, na m follow. But there's something I want people to know. Enwere ndị na o nwere o nwere ihe a na-akpọ anointing, grace. This anointing, that nọrọ n'isi mmadụ with grace na ụdị mmadụ ọ sọrọ ya bụrụ ka ị bụ. Hence asị, because a na-akpọ mmadụ daddy, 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 daddy. Some people don't understand that meaning of daddy. You think that ọ ya obere nwa ka a na-akpọ daddy, but ị marọ that grace and that anointing nọ ya ahụ n'ime. Onye ọ ga-abụ ọ nọrọ ebe a kwuo okwu, ọ ga ebe ị na-eme respect mee. Onye ọ ga-abụ ọ gwa gị na ihe a ga-eme, ihe ahụ emecha mee. Like ịma na as o this time people fear arụsị, because kịta ada atụkwụzi arụsị, arụsị wa n'ụjọ ha da atụ ha Onye nwe arụsị? What the heck is arụsị? Arụsị ọwụ onye? That is it. But ihe echefuzie na mmadụ wepụta time ya gaa mountain. Oh, ịma ịbụ na mmadụ sacrifice himself, jiri onwe ya chụọ àjà, kwuzoro gaa lonely place, gaa mountain, gaa desert, gaa kpee ekpere, chụọ àjà, gwa ikuku okwu, ikuku eburu okwu ahụ gaa, okwu ahụ abịa na mmezu. Ị na-amanyere ya aka dịka anyị ajụsị m na-efollow that young man, na-efollow ya nnọọ, na-efollow ya nnọọ. Ọ bụrụ na ihe ọ na-eme na-amasị m, but I'm just following him to get some point. But at the end of amfụ na ihe a bụ ihe bụ like mmadụ ịpụta mee empty mkpọtụ, empty mkpọtụ. Ọ na-efe na ọ na-enweta fames. Na-ahụ gị, don't worry, anyị na-ahụ gị. Anyị na-ahụ ihu gị, my brother, don't worry. Ọ Facebook onye anyị na-ahụ gị. Ị nwere ike ịna-ahụ, but anyị na-ahụ gị. Okay. Good evening. Na-efeel na o wike na-efeel na ya wee fame, na ya na-enweta likes and share, that na kịta dollar dị ọnụ na, but ọ marọ ihe ọ na-bring to his future. Ewike feel na future ya adịgo bright. No, there's nothing like that. Future ya adịrọ that bright. O needere calm down. Maybe na o nwere ihe ndị be anyị na-ekwu na nwa m etoka abụrụ ya bụ na nwa m amaka ihe. This guy etogo, ọ gbago, amarọ m age ya, but o kwesịrị ị na-eso ndị ka ya, na-eso ndị okenye ka a kpaziere ya, because o jiri ụkwụ a o ji pụta n'ama gaa, ịma na ụkwụ ahụ ya na-achịta ụlọ. O jiri ụkwụ o ji pụta n'ama gaa, ịma na ụkwụ ahụ ya na-achịta ụlọ. I've been, since i bido this program from day one, m na-efollow gị. Even when you announce that you're going live today, I subscribe or join all the live. Why I joined the live, I picked a lot of things, a lot of lessons m pick from there. Ifukwudi na people not behind this abụrụ people ị na-eme like ọ bụrụ ihe o mere expect. Enwere m ndụpụ gị n'azụ. Ihe a na-echezi na bụ ka akwa gị akwazie gị ka ha ghọrọ gị. Ọ bụrụ small, cool, ọ bụrụ small. Ọ ga-ahapụ ya. These people, ihe people na-echezi bụ ka akwa gị ka aghọrọ gị, ka akwa gị ka aghọrọ gị. But ị na-eme mmadụ a ga-agbaso ya karịrị. Anọ m one certain time ị na-asị investment image that UNS the ọrụ gị and other things. I was like, this boy amara ebe ọ na-akwa aka, because ịkụ aka n'ọnụ ụzọ ya karịrị gị, before mepegodiri gị ụzọ, ọ ga-ajụ gị oye eje send ya security, make sure na ọya ikwuru na ịbụ ka ịbụ anachite. Nke a bụrụ nke ọ ga-abụ Kwete na ọ na-eme. Nke a bụrụ nke ọ ga-abụ ịkụ aka na door, ndị poor man emepere gị ụzọ ozugbo without even ịjụ gị onye na onye na-akụ. So the guy need to be very careful. Mana ọ na-egbu m mmụọ nọ, anyị nwa bụ ndị Igbo, anyị nwa bụ ndị Igbo na-eji aka anyị egbu onwe anyị. Anyị nwa bụ ndị Igbo at the point ọ bụrụ dị Mbaka nwa nke ị kwụrụ, ọ bụrụ dị, I don't even know what is his problem. Ma m ebe ọ kwụ, ma m ebe ọ kwụ. This video o post the other day, o post maka that woman, I bring out my time, gaa through that video, gaa with that prophecy. Not consistent. Ịma ya arọchiri m mee that video. Achị m aga m apụta program run nụọ ya one after another. I know how to interpret videos. Akwa mụnwa, I know how to interpret videos. Ana m abịa for it. Adịgo my brother. Anyị agwara m onye obodo anyị nwere years to pattern together. Ịghọtago? Ọ wụ ihe to Obi ma onye ọla gwara gị na ọ ga-ebita, that person is a liar. Obi ma. Ịghọta? I like your type. Let me not just lie. Eh? Nwe ndụ mmadụ gị, nwe ndụ mmadụ gị n'agbanyeghị na ịbụ nwaanyị. Eh? I believe enwe ike nga asị gị na ị ga-atọ m, mana o nwoke ka m bụ, no matter ka nwoke adị na nwoke adị epe mpe, mana nwe ndị mmadụ gị bụa nwe ndị mmadụ gị bụa na my family or na my community, I swear, were ga na-afụ azụ anyị anya ka m na-agwa gị o. Eh? Ihe ụtọ mmadụ mee ka onye ahụ wuo odogwu n'obi tọkọ mụ na oge eche okeke ntị gị n'azụ, ee, mkpụrụ gị n'azụ, nwanne, nobody go follow you, and mkpụrụ gị na akwụkwọ ga na-eru n'ala. I don't look at my leg. Open, there was a time I was thinking that na ige na nsị olugo mgbe onye a olugodi mgbe aunty Oge ga get step down ka anyị watch godi, ma still nna, mgbe ahụ ka esi arụ ọkụ ibu m ya nke na-ekwu, ị na-apịa ya, nke na-ekwu, ị na-apụta, ị ka na-ekwu Jesus. Only time ị ga-ahụ na bete wụ the day m ga-ekpeme, the day ị gara n'oche Ogechi laa n'udo. Ịghọtago? But It will never happen now. Because Ka m gwa gị, ọ gaghị eme now because onye nọnyere gị na onye na-eti inwe ike feel na onwere onye na-afụ ihe a. But when I've been watching this program this evening, o faces m fọ batara na this life, nsị na ọ bụrụgodi na isi na ọkwa ifo na a ga-agba ihe a 15 years, nna, a ga-agba ya, a ga-akwa ya, and ị ga-emeri o. Ọmata. I'm gonna go and write it down. I don't deviate until I fulfill that thing m gwara gị. Go and search my record on Blue App. Ana m ebite mmadụ. Ana m a friend mụ na gị ga-akwụ ị na-emejọgoji, I will stand by you, mbịa inside the machine, you know they work. I don't follow crowds. I don't make careless friends. I choose my friends. Friends do not choose me. I am a very straightforward being. Ndụ m ama m ka esi eme otu a. I don't live fake lives. That is me. Apple like this, and people are not like somebody this straightforward. That is me. And I got change here because of the life I live on social media. 80% are fake. No, he like him, I like him for being me. You want to know? I don't know some certain people have their head there, how they will give me advice. Marcia, you want a family problem, you need to go and check up. There was a time Onye nwe there was problem a ọ na-enye time advice. Advice. Get a child. Enwe one ọ dị ka life. Ụkwụ m zọrọ n'ala, di m lọfụrụ mpi. No, let me tell you, awụ m a woman di m lụrụ lụọ erọ ya. Ị na-aghọta what I'm saying? Di m lụrụ m lụọ my fault, lụọ erọ m. Enweghị ihe ọ na-ahụ n'ahụ m that will disqualify me. Ịghọtago? O wee ọ dị ka ọla n'ime this week. Okay, anyị abago another week. Today is Monday. Last week ị nọ live, so mgbe ahụ ị nọ live, o wee program ị nọ na-eme, I commented. So many people was coming to my inbox, I should stay away from this, this case is bigger than me, and this and this. Some people are saying, you're looking for fame and you're looking for help, you should have tell them that you need help, blah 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 blah. See, I didn't even reply, but the one about amaala nji wepụ my, because my number nọ na my page. I removed my WhatsApp number from page. Ha bịazi to my WhatsApp, that I'm looking for fame, I'm looking for help. Instead m ga-agwa gị that you should help me. Say, oga, nobody is feeding me. What you can see is that my page adịrọ o blow like owero follower, but nobody is feeding me. My brother, listen. In my the strategy of these people, okay, you know ihe ha mere mgbe m pụtara, ha ga-buru one gazetted bupute na na-achọ m achọ. Si na mpa m na-ekwu. All these Yes. Iji na-achọ gị ịdị wanted. Epuchie gị ịkwa ịkwa gị ụjọ. But ebe na ha bịala import gị ikpechiri, hapụ gị one gị ha 10. Anọ na m na this Blue App for years. Ọ ndị bịara ọhụrụ na-ama ncha m, ndị ha ma ndị ochie m onye nwụrụ. And they are still struggling. That even if imagine close my page 1.5 million. Close my page close to a million. Close my page half a million. Close my page 300,000. Still, I'm still here. And let me tell you, I'm gonna just a matter of time. People will also look for Ogechi and come back. I am the only woman that will reign forever on a Blue App. Go and mark it somewhere. Although It's not talk. Ọ bụrụ ọdọ ọnụ nsị gị na your action, your action, your action. This obodo less This useless man, ama m dido ọbịa Facebook. Eziokwu, mmegide shut page ya down, o nwere ike ọ ga-anwụ. But ọ mara na how many pages that I have lost na this blue app? 1.5, 1 million 500,000 600, but I'm still kpechiri emechi eme refute o. Can you stand the shock when I'm done with your page? You can stand it here. I not see, it's only a matter of time. People will locate. So him that say people share my program. They will say, "Okay, where be no?" Ị ga-ahụ gide comment today, ga-ahụ aka sị, "Oh, oge where be no?" Eh, aka eme na ọdụ m chọwara gị. Ama ama na ị nọ here. Those are the people who dey follow different pages. Atari atari. Ịghọtago? Ọ bụghị ka a na-amụrị ya mụ elu. Ịghọtago? So all these things are just rubbish. Ọtọ ihe ha kwara gị na ha kwa gị kwagbuo gị inside, ụjọ abịa gị. Enweghị ụdị ha A ga-akọ na-atụkwanụ mmadụ ụjọ. Enweghị ụdị ha ga-akọ akọ akọbe m na this blue app. Ha emechara na kọ na my father dinara m na njikwara na a na-achọ m achọ na criminal nchọ ka na igbe bata n'ime. That day, o nwere the day in our life ekwu the thing, my friend money ya na-asị m na this lady money ya na-abụ nọ safe na ị na-enegodi ya anya n'anya, ụzọ fear abata ọya ahụ arụ na ọ dị ka o nwere ebube na-eto. And I noticed that abịa m ị na-ekwu okwu, onye a na-enye gị anya, ọ dị ka a ga-asị na o nwere something that is coming out from you, like e nwere something no behind. I swear, because ihe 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 ị na-eme nke ga abụrụ dị nke na onye bụ na ịma na a sị na onye bụ mmadụ ụzọ siwe nri na aka ya enwe nkịrịkị arị ka bụrụ nke na ịzọ pụta otego chance builder, otego ibidoro ihe a niile abụrụ dị ya a ga-asị ka akọrọ gị ha si side a esi side a, ha si side a esi side a ha. Ga-akọ m ịkọbe m na blue app a. Gwa m ihe ị ga-akọ m, gwa m kwute na a ga-akọ m, but m kọ ha, ha ebewe. I don't know why. Ee, ka m tie my own. Eh? Nsị ka m tie my own. Oge o nwere ofu Sorry, sorry. o nwere ofu okwu akwụkwọ nsọ kwu, ọ sị sị gwa onye ezigbo omume na ọ ya adịrị ya na mma. Amen. So na ekpere m n'isi gị bụ na ọ ya adịrị gị na mma. All these things, mgbe this thing bido, I was just looking at the guy na-ene ihe ọ na-akọ. Mụnwa personally, ee, ọ bụgoro n'ụwa niile na mmadụ niile ajụ Ebuka Obi bụ onye ori, ọ bụ onye ori. I've not been to Zion. Ana m follow Zion online. But ee, enwego m encounter not less than three or four times concerning Ebuka Obi, which one bụ na Port Harcourt, I think, because I'm a clearing agent, but I base in the east. So o nwere one certain time m bịa Port Harcourt, ụmụ my friend na-alụ, ana m alụkwali ọlụ, ọ na-alụ self-con na Port Harcourt. So o nwere my friend ọkụ, my friend onye unu die dị ọkụ etile die, the guy alaikechara ya wee sị, "Biko, help ha ka anyị jee gọọ ọkụ." So I see from one drive ojebe die ruo ịma gaa asụ. The man na-ele ọkụ na Port Harcourt na-asụ, ọ na-asụ Anambra. Nsị a, ọga, onye ebe gị bọsị m na ọ bụ onye Agụlụ. So ịma ga anyị kpapazịa nkata, ịma agụ nkọwachara ya ndị mma na be ha. The thing ka anyị na-akpazi, the man was sitting down, all the wife, ife ọbụla achọrọ, the wife a na-eweta. Nnọkọta ma m ihe anya m mekata wee gaa nwee ka o si lụ counter o ji cross ebe nne nwa nọ. Ọ bụrụ na ọkpa the man na-asụ mmiri nya heavy one, wee sị, "Ọga, ka ife wu problem, ka ife mere n'ọkpa?" Ọ sị na ya amakwa ahụ na ya nọkọta ọkọkọ ya n'ọkpa. From there the thing na rise na ya marọ ihe ọwụ na onwebe ebe ya na-eje eje na ejebe na onwebe na ya anatakwugo east jee magosi ya na onwekwanụ one man be anyị na-agwọ the thing, mana nke a adịgo too big. Oh. Na ma marọ, mana na ife mere bụ na I will call the man. Anọkọta that sense ma o nwere program a na-eme na Zion, ife a bụ ebe 2 years ago. O nwere program a na-eme mgbe ahụ, m wee sị ha, "Unu e-follow Zion ministry?" The wife sị m mba. Ke ihe bụ Zion ministry? Sị ya na onwe one evangelist Ebuka Obi na-eme program na midnight, 11 o'clock, na ọ na-eme open heaven and na people na-anọ ọgba afa nye prophecy, the thing na-abịa manifest ya na mụ amalugo mmadụ na-abụ ome. The woman sị m na ha ma ka a esifu ya, nsị ọkwọ nọ Facebook. Ọ sị yes, si ya weta phone ya, weta phone ya, like ya the page, ti notification turn ya on. So anyị na emechala ndị man mele the wife, anyị nakwazi ya, gocha ihe anyị ga-okwu ụgwọ na. So after m si Port Harcourt a jebe Lagos, from Lagos o nwere ihe njem na Abuja, mechaa nachiata Port Harcourt after Emuntande. Ama m ihe buru m nsị ka m drive towards that side for the man ka m malụ ka o mee, because ka anyị gbecha ihe a, anarọ m ya nọmba na-enwe, anarọ nọmba azị na ndị bịa mee discussion na mmụọ na-ala onwe m. So agatazia m pụta for the man ka ọ kwụ ọtọ n'anya na ọkpịa ọkpịa ahụ adịra go, ọ wụrụzi ya apa dị na ya. Nsị ọ ga ha kedu ihe menụ? Nwunye isi na the other shop nke ọ nọ mapụta makụọ m na-awụ n'elu. Nsị madam, ka ife ọ ka ezi ka ihe menụ? Ọ sị m na ha mara ka fa ya esi fụ m. In fact, na after that day m tiri efe a, ha watch ya the first night, the second night, Ebuka kpa afa die gba afa die na live program a wee sị When I na see the ebe ọ na-azụ anointing, n'ebe ọ na-azụ ahịa ka dịtị mme ịma ego, mana na onye ahụ mere ife a na ọ ga-abụ back to sender, na onye o nyere aka, that na the situation na ọ dịgo healed. Cause m within one week, within one week, the leg dried up within one week. Sị na nyanwa bụ ọsọ ka ya ji gbaga Zion wee go the man, the woman bupụtacha ma olive oil ma mmiri bunyecha ma ịma agụ anyị nwee aṅụrị. The man sị m na ihe ọbụla m ga-eri na Port Harcourt, even ebe m ga-ala hotel m na-ala nọ akwụ ụgwọ. Nsị ya no, no nwebe ebe m na-alahụ na that one abụrụ problem. The man insisted. Nsi oke na nsogbu adịrọ, anyị pụwa jee lie nri, ribe nri, dị chọọ ọkwụ ụgwọ. Sị na odo akwụgo m ụgwọ hotel ana mụnwa na anachighị Anambra tomorrow, mana ife mezi ya bụ anytime m bịa Port Harcourt, I will come and see you. Ọ ya nọ for how many minutes onye a ji ekwugokwa ama download video a postuo ya as a testimony. So the thing Yeah, biko, na ọ dị important. Continue, my brother. So all these things bụ na when if the spirit of God is in you, when you see a real man of God, You you tell. will know. You will know. Bible says that the spirit of God in us will lead us to all truth. If you Telling have the you. spirit in you, it will lead you to truth. And when ndị ọ ga-abịa ịpụta ya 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 afụbe man of God, ọ ga-abịa ịpụta or a prophet, ọ ga-abịa ịpụta bịa program ọ nọ program na-ego, he has never for one day account dị everything dị. When you choose, you go, you give. I've not seen this young man, afụnụbeghị m ya ọsị biko si nye ego ma osisi ndị ego. You do willingly. Lie, lie. Nyanwa There's nyanwa nothing like na-eke that. nyanwa na-eke ego ka ọ mezaya. I'm telling you. The ones na-enye ghost pimple bụ na at the time he will pray for you, as in maybe ndị nọ live program, after the prayers ọfụ na after ekpere na your solution adịgo solved, but no onye needed the money. Ọ sị these people give me 500,000, let me give this person. Enye onye ego, ego onye ahụ adaa na ana, but you there there. Sorry to interrupt you, biko nụ. Na share no program biko. Onye ọla mara na nọ o mee ọ gaala Zion nweta testimony. I don't know what a program like this gada call pro gada call testimony gị. Ọ dị very important ka a na-suppress ndị oshi na ndị ama nrọ nwara program. You come and testify, bịa kọọ ije gị na Zion. There's nothing wrong with that. Continue, my brother. So nke ahụ bụrụ personally on that area. There was an issue I have one certain time. The thing na-adọ m, na-adọ m, na-adọ m. Ọ na live program ka m nọkwa one day. He mentioned my name. Eh? Say na the yes. Emecha When I see after that, this when I see program, the I can anointing, find, I can still get the thing and Send it to me, biko. I will find the thing. At least I'm on the date on lower house. I will ask my wife. I'm on the date. Or mention why. Or mention why. Ịma And a na-ekwu ya, ịma a na-ekwu ya, a na-ekwu ya, ọ dịka a na-ekwu ya, ọ dịka ihe ihe ajọsụ kpaa. And this matter a na-ekwu, this matter a na-ekwu, eh? If not for the prophecy and the gift of God, that matter would have taken my head. Ka nyetụ ya. Okay, I listen, but no, the prophecy bịa before the matter, and the case is being settled. So the last one, even this one, a na-emekwa, this one e finish yesterday. I was still online. O nwere nke nnọkwa Open Heaven ọ bata, he still mention my name and he say another thing. Ọ So na-anụ gị. Ọ bụrụkwa some o. And there are people, there are my friends, ọ ya bụ because ebidoro ana the program, I will share. We might go send the bell ndị mmadụ personally on WhatsApp group or Facebook, name here as in na the messenger I've been sending to people. Even now we go, my friend, they say mad na send this area such thing. Don't worry, don't worry. Anyị na-ahụ ihu gị, don't bother. Hey, onye a na-eme onye a. So all these things, so all these things therefore wụrụ problem. Ndị onye ori ka a na-achụ. Onweghị ya adịrọ na Nigeria. So mụnwa, all these things na-aga and the prophecy, the timeline and everything. Yeah. The prophecy, the timeline. Ana m anya moto mgbe m na-ege program a. Sị ka m park ya moto. M park ya moto. Say let me make sure na ka mmalụ ma ma ga-abatanwu here kwuo okwu. Like I follow J Park. Ị ma na o nwere ihe ndị mmadụ amarọ. Ife dị mmadụ n'ime. Nwere ife imekata n'ụwa a ka ịkụpụ nwuo ya. Nwere ife dị mmadụ n'ime serapụsị a na-anọ ebe a, people are making money, people are cashing out, but the truth, o nwere ife mata ka the truth. I'm telling At least ebe a ka nwere mgbe ọ ya abụ people are na-agba ya wọ gị na dibia mee nka, mee nka, mee nka, but after looking at that young man, check in some certain things, ifu na onwe ebe ọ dị upright. Mmadụ adịghị ezu oke. Mmadụ adịghị ezu oke. Mmadụ But nwere at least at least Onye onye ọbụla anybody onye nọ ọbụla na-enweghị onye ọbụla dị nwu 70% okay is okay. And ife dị n'ụwa bụ like your own thing, the way ị na-eme yourself, as in ọ na-agbaka m isi because you don't care. At times na-abụ emepe comment section, nnenecha ya, anụmachị ọchị. Why m ji achị ọchị bụ he who know what he or she has in him kwesịrị ịdị na-eme ngala. Ọ kwesịrị ịdị na-eme ngala. So apụtazie were na na-eme ihe a, na-eme ife a. If as I am now, nchọ kịta ka nlụba rice kịta ga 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 ga, I will do it ka ebe dị na ya. You go and do embroidery, jee park ya akpa na jee ebe a na-ele rice n'ose, go ya the stone onye park ya dị mmadụ which ama m one ngo na December park ya ke ndị mmadụ. So afọrọ m ya as ife dị special, but ngị nwee tarnish bezi image mmadụ. Imagine. Na-eme ebu isi gị onye ị na-ekwu sị gị sị gị ị ga-agbapụ nwa akpụkpọ oyi n'ọkpa. No, ị gaghị ni anyị ni ala ini ala nke. Asịsị nọdụgodu ihe okpu n'isi sị ihe okpu gbapụba n'isi akpụkpọ chenjiri iPhone mmadụ na Naịjirịa, ihe Asịsị ifuru okpu gbapụba n'isi chenjiri akpụkpọ iPhone mmadụ na Naịjirịa. Sị gbapụ akpụkpọ, ị gara agbapụ nwa apụtazie were na ife niile a dị onye ọbụla amarọzi ebe o kwesịrị ịnọ, onye ọbụla amara ebe. So na the issue bụ na whosoever na a-fight Zion ọ na-fight Evangelist Ebuka Obi, makwa na ọ nọ na time bomb. The person nọ na time bomb, onye ahụ nọ na time bomb, because that man you see, eh, I ask God see ọ bụgodo no little little anointing of, as in 0.1% of his anointing, nwe ya, nwe ya, nwe ya, ife ga-adị mma. A good heart, a good man that will do anything without asking you for nothing. Mmadụ apụta from nowhere, you don't know him, ị nwebe encounter with him, Be ị na-akọ ife ị marọ, ị na-akọ ife ị marọ. Governor eziokwu. Ndewo. Oh, you're welcome. Oh, Thank ndị you, a bụ sir. because ị ma na ebe ọbụla anyị bata, ebe ọbụla anyị bata online, ebe ọbụla m bata ka o nwee faces First ọ ya bụ minister. mfu ebe a, I will decide to come live. I know. Governor eziokwu, I'm your biggest fan. I follow Thank you all you. the time. Now watch ihe ọbụla. I too My as own well. bụ I too as I well. keep The on voice, saying the I voice, keep on saying the it. voice was I keep on saying it. it. Onye ọbụla bụ onye eziokwu, akwụkwọ nsọ si sị gwa ya na ọ ga-adịrị ya na mma. Amen. And I know na Amen. enwere blessings. And I keep on asking God, na-agwa ya sị ya na these people na-eme ife a, let God or any punishment ha ga-enwe nya dị n'isi fa, nya abụna n'isi ụmụ ha. Reap whatever you sow. Because these innocent children agara ata afọ ifefe amarọ. I'm telling The you. ones I do today, Chineke were ya kwụọ m ụgwọ, rapụ ụmụ m. If they grow and face their own life, onwe ife onye a metọ ọkwụ ụgwọ. Because na ife baala anyị problem bụ ife nna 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 mechaa sị ka ya dị n'isi ụmụ ụmụ ha. That is the thing we are suffering today. So all these things anyị na-afụ bụ serapụ ife niile. Ụwa adịgo very exposed, ndị mmadụ adị exposed, but ị ma na ee ụwa kịta na-abụ ọ bụrụ na akwụkwọ nsọ si na ịtụọ onwe gị n'ife ọtụtụ, ị mara ebe ị na-aga. I'm telling Anyị a na-afụ gị ife a kịta. My fear bụ youths of these days, where would they be in 20 years coming? Ha ga Because ha ga in 20 years coming, enwere ike ị ga-afụ onye dị 50, 60 years, because ịpụta ị na-afụ ife ụmụazị na-eme. Imagine ịpụta na ịpụta ife dịka na hotel, ife obele nwa dị 15 years, ọgbọrọ nwaanyị bịa n'ụlọ ịlọji na hotel. Ifu obele nwa o mee isi bulu phone, an expensive phone, ee nna ya na nne ya eyuzuru, buru ya na-ebugharị, o buru ya, ọ nakwa n'ụlọ, eme ya welcome. And nobody even cared to ask him where Eme he got welcome. the Ihe phone. niile anyị fụ bụ ife niile anyị fụ bụ on time bomb ka anyị nọ. My brother, I chọrọ Because some of your testimony. Ọ bụ ebe a ka anyị chọrọ before Governor Eziokwu ekwu okwu, biko. Okay, on that my testimony aspect, there is this long business m na-pursue for a very long time. Ịma na ọlụ anyị bụ na if you are, ọ bụrụ na ị na-alụ ọlụ ọlụ ife gbasara ife mmiri, ife dịka ibupụta ahịa na mmiri, ịma na a lot of people feel na onye ọbụla asọịlụla aka ya ma ọ banye na maybe no group ndị na-eme eme ma ọ group ndị eme ihe a na-alụ dị, that you will not grow in it. So and I keep on telling God, a na-eme program si Chineke na datin a na-akpụgharị na mụnwa achọkwana ka m baa that job. Ọ bụrụ na one month, one container, ọ bụrụ na 2 months, two container ka m nweta, I'm okay with it. I use it to support all of my business. So na ihe a ga na-eme, mana after that program, o nwere one white man kpọọ mụ. At least mụ na ya na-akpagbu, o nwere links, o nwere ndị ọ na-alụ ụlọ ọrụ, onyecha agwa ha sị, "If you are going to owe me, meet this man, kpọọ this man na onye nwegara information m ga-eji load dị ahịa mee load ya with his name. You are not going to owe me." So as I'm talking to you now, many Iwu gị, biko. Eh? Can you bring the camera up? I mean, the new person join. Can we bring? Can you bring the camera up so we can see your? Okay, the new person when it is, yeah. We are seeing you. Don't tell So all these things, I know the thing in our pile now, and the job, we are on it. So now I know once the man of God have prophesied and it's coming to pass, and they believe from there is nothing will stop it. So all this is anyị na-eme bụ we are preparing for the kingdom. If ọ bụrụ akwụkwọ nsọ si na olileanya anyị bụrụ n'ụwa ka ọgwụ na anyị dị mma imele ebele, because finally ife ọbụla ime ya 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 ya, small time you die and go. Ị nọ ndụ, ị nọ how many years, you die and go. But ife a na-ajụ bụ kedu ife ị ga-alapụ behind? Kedu ife ọ ga-abụ tomorrow? Ọ bụrụ na apụta echi na ma nọrọzi nke nwebụ oge echi, ma ọ Governor Eziokwu ma our brother abanyenu afụ somebody, maybe na onwe ife na-emenarị onye a, one day ọ sị na ya bụ nwa so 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 person. Ị nwere ike iwe encounter mụ na gị nwee today, say, "Hey, your father is a good man." Mana onwe ife ọ ga-abụ mme that name alone bịagoro na ntị gị, that mbugoro na ị ga-enyelu my people aka, you will not do it. So ife a bụ ka anyị mara ka anyị si eme ihe. Ndị na-adrag Ebuka Obi, onwekwana ya na-afọ ọsọgo belong to Zion or follow Zion or follow Ebuka Obi. Akwụkwọ nsọ si nke ọbụla ị na-eme gị mere gaba na ya na-abịa ịkwụ onye ọbụla ụgwọ dịka ọrụ ya si dị. Okay, Ị na-agwọ ọgwụ, gwọrọ gaba. My brother, ngwa na enwere onye chọrọ ka m kpọbata ya, ka m Biko, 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 oge, biko, ka m nyenụ my own testimony, biko, ka unu wee kwuwekwe. Biko, ekenena gị, Governor. Biko, I greet you from here. Yeah, Thank you. Ndewo. Governor is my man. Governor is my man. Thank you. Go ahead, man. Yes. Sir, go ahead. Biko, before nye my testimony, ka m nye some nye my opinion. If these people na drag Ebuka Obi, o nwere something dị behind their dragging. In the totality, if you ask me, what they want to achieve will to dampen your spirit of prayer, to dampen your spirit of faith in God, so that they will strike you, so that they will strike you. Because I see no reason why somebody will be against your faith. Why he is also practicing his own His faith? own. I wonder. Nyanwa na-eme his own o. Nyanwa na-eme his own o, na-egbu ọkụkọ ya, na-egbu ewu ya, na-enye chi ya, na-awa ọjị ya, na-ata, na-aṅụ kaikai ya, na-atụ nzu ya. You don't go to tell him to stop, but he's every day encouraging you, distracting you, forcing you, threatening you to stop your own. The only game plan, the only reason Aji emeli ya wụ for you to fall cheap for their evil trap. Are you getting it? Yes, so. Yeah. Nke oge pụzi mgbe m chọrọ inye my own testimony, udo adịkwa. Na-enye anyị Ọ na-anụ chọrọ ya ịnụ my testimony. Ọ Ọ chọrọ na ịnụ my maybe testimony. Ọ ba iweta mmiri, she have been talking for long now. But na-ekwu na ọ ga-anụkwa na. Okay. Biko, last year, towards last Very soon now, agawa ọrụ ka m na-atagodi isi ya. last year, towards the end of last year, I think ebe December last year or thereabout, Ebuka called for one week fasting and prayer against spirit of death, against spirit of death. Eh? Mm. So that day, mụnwa, m feel, yeah, that I don't want to. Is that that let me not join this prayer fasting. After all, then will Odeshi. Can join is your Odeshi. But on a second thought, I asked myself, if I don't do this one week, if I don't join this one week, na-eche ka m join ya fasting and prayer. Kedu ihe m chọrọ ime achieve now? This one week na ọnya ga-egbu gị, ọnya ga-stop gị join the Odeshi. 21 days. So I decided to join the that one week. That Monday morning and join it, that m decided to start that fasting. That Monday morning, mkpeche ekpere n'ala na my parlor, gbagote n'elu, gbagote na my bedroom, nọrọ dinezel na my room, na-echezi ka m chọrọ ime 6 to 12, na-echezi 12 pụọ, asị onye afọ nri ka m gaa rie nri. Ana m eche this time, enwe explosion na my kitchen, enwe Jesus. Explosion na my kitchen. Yes, the picture is here. Look at the explosion na my kitchen. This is my gas, my microwave and my Microwave. gas, my micro on egosi ọfụma there. Yeah, afụgo the microwave. Yeah. Yes, my wife was standing in front of that gas. My Jesus. wife was standing in front of the gas cooker. All this gas, this glass, glass cooker. This induction, okay, induction. I'm in Canada. Yes. Induction. So when explosion, do you know what exploded? It was ọ na-esi nri with ọ na-esi nri with oh, this onugbu, dried onugbu e wetara anyị from Nigeria. So she was using steam cook, steam pot to cook it ka o wee dị soft, ka o wee use onye. So ọ dị ka the onugbu wee je block that steam pot. Ebe a the steam si agbapụ, ebe o si release this some steam. So the steam wee con the heat this is too much that you can't contain it. One way explode na my kitchen that morning. But right in front of my wife. The thing shook the foundation of my house. Neighbors were afraid. The kind of noise o generate in the neighborhood, I had never heard it. Mụnwa nọ na my bedroom n'enu upstairs. If you see how I rushed down, I was just screaming my wife. She answered me while I was rushing down. Ama m ka, in fact, efe m efe wee gbada ana na kitchen. Nruo there. My wife was covered with glass, everything, glass, glass, ma the onugbu, everything. The whole locker, the whole locker, the whole locker in the kitchen was shattered. The roof The POP eji wee mee the kitchen gbapuchara agbapụ. That is bomb explosion, bomb explosion. Nothing happened to my wife, not even a scratch. Sọsọ the glass, everything glass, glass ma dirt ma onugbu ihe juru ya ahụ niile mgbapụtagodi ya, just clean wegodi ya, but nothing happened to her. That was the morning m join that fasting and prayer against death. As I speak to you now, I did I only told my senior brother, all my siblings, nobody know this thing, because Ebuka Obi told us, and I heard it very clearly, not everything you speak, not every time you show yourself, because it might be an emergency. I kept it to myself. I only confided in my senior brother. Say, "Look at the experience we had. Thank God for us, and keep it to yourself." So that is my testimony. And many testimonies, though, but this is just one. Thank you very much. Thank you, my brother. Thank you. So I can now go. Maybe other people, but I can now watch from the background. Governor, I greet you. Thank you. Thank you. Okay. Thank you, my brother. I wanted to add the but Governor, go ahead. Okay. Good evening, everyone. My name is Governor Ezioku, I need my The God. China man. The people's governor, son of the great Shalamite. My sister, I want to tell you thank you, okay? Thank you, my brother. There is one regret I have inside of me right now. For like one week or 2 weeks, I've been thinking about this. I'm back. Well, my network the bad. That And is why. I am sure that ihe emeela gị before. The one of the regrets ị nwere bụ ihe ọ na-eme gị ịnọtụ ibilie. You now remember that some Ethiopian animals or Philippian fools, they are talking about you, and you know too well that you were not supposed in this life to talk with them. I know. Okay. I know. Now that is one of my regrets so far. Now let what's happening at the internet, eh? From tomorrow, I will not listen to any human being. I just stop for a while because na investigation something, I stop. I am going to take my time to be playing voice notes on the internet. Those voice notes will shake everywhere, and I don't care who it will pain. But all I know is I'm going to be unleashing the truth. Where one blogger opened his mouth, John ya kwuo na ya ga-eme ala John Ebuka Obi na ọ na nwatakịrị tụwa ime. The voice notes are with me. A blogger, that thing alone made me ihe, but I kept quiet because achọrọ m show wickedness. Ọ bụrụ mụ ka o sendịrịla ha, the thing fled into a group. I saw it and I took it from there and kept quiet. Now, let me tell you one thing. Eh? Enwe one thing people don't understand. If you try to defend what is right, if you try to defend what is right, I say now, one question I have for them is, I have been to the court of Mazi Nnamdi Kanu three times. I paid my flight through and flew. I was in Abuja. Even that first, his first appearance in the court, I am not a member of his group. But because na m fụrụ na ihe onye a, his message na-abata m n'isi. I was in Abuja. I paid my hotel bill. That time you did not say na ha nyere m bribe. That time you did not say that anybody paid me, because you know when people cannot comprehend the kind of attitude or the kind of person you are, either they will be on the part of gossip because that is the only thing they can afford. Propaganda. Now let me tell them how to analyze things. Let me tell them, ndị iberibe that cannot reason like human beings. You understand? For me, I am not defending Ebuka Obi because na ọ bụ onye Igbo. I am defending him because na ọ bụ onye Imo. Go Governor, hold and on. Quote it anywhere. Governor, hold on. Hello? Ah, ka ekwe aha gị, ka aha gị, ahụghị aha gị. Kwube, ahụghị ahụ aha ya, my brother. Kwube, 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 governor. So I am not defending him, oh, because na ọ bụ na because na enwere any other thing. I am not Defending him kwanụ because na enwere ihe ọ ga-emere m? No, I am defending him right now because na ọ bụ onye Imo. Emeela ndị my state ihe well well. Ọha nke m did not do anything. You removed him from being the governor of my state. It came to pass, you connived again, you gave us another packaged idiot. Na ọ bụ na ọ bụ na ọ bụ ọ bụ a prayer answered. It did not come to pass. Let me tell you one thing. The Bible says in Jeremiah chapter 23, from verse 29 of it, the Bible says, "And God said that my words are like fire and like a hammer that breaks the rock in pieces." The Bible says, it says a prophet who has only dreams should only explain dream. Don't use it to confuse people. Jeremiah 23. The Bible says in Amos 3 7, "Surely the Lord shall do nothing except he revealed it unto his servant the prophet." The Bible went further and said, "Instead of my word not to come to pass, it is better let the heavens and earth pass away," Okay, wait. including all the pastors and prophets. You understand? So if God told you that Buhari is a prayer answer, why didn't you tell us why God changed his mind and now bring him back again as a prayer wickedness? What are these people telling me? Are they telling me that also read the Bible? Are they telling me I am now defending my brother? Then go and quote it anywhere. I am defending my brother because I have checked the scripture. I have checked the Bible. The Bible told you that Hope Uzodinma is a messiah, that in 2 years Imo will be better. How many years now? Or be now no na egbu ndị mmadụ, people adịghị alọtasị Imo State again. Hey, let me show you this thing because I don't listen to very many of them. Mụ a na-ewezi ha sị ndị ara pụrụ ọfụma ọfụma and they are mad. That's whom they are. Ladies picture. You see this picture, right? Now, let me say something on this picture now. Just watch. Emere gị abandon. Ihe a bụ Android phone. Ihe a bụ an iPhone. This is an iPhone, right? Imagine. Huh? Imagine. Good. Ah, nice. So they abandoned you, and this is an iPhone beside you at your age. Two, you are a minister of God. As I heard on that video, a minister of God. The Bible you read, it says, as a minister, that in Amos 3:7, that God will do nothing except he revealed it to you as his minister. He did not tell you these things now happened to you. Just like Governor Eziokwu now appear on camera. After all that loyalty, son of the Shanamite, son of the Shanamite. You know, the poison ogbuo m. Nwanne buru m gaa tii n'ili. I am a very stupid person at that point. Are you hearing me? See, the Bible says that those who name the name of the Lord, they shall mount up wings like eagle. Hence, you are with the Lord. If Ebuka Obi is a 0% human being, why is it that you have not used your shrine to kill him? Exactly. Why are you on the corners of blogging? Why are you competing with me? In fact, you know what I see now? I am blogging. The pastors are blogging. The politicians are blogging. Then the other junkies are also blogging. That is the only thing available right now. And don't blame us. Don't blame the pastor. Don't blame any DB attacking Ebuka Obi. Or there is no employment. Yeah. Somebody There is must no employment anywhere. Don't expect anybody here. Lanya, don't expect anybody in this part of the world to behave like human being. It is not easy to lick mango in the morning and go to school and come back and eat abacha. And at night, they tell you that there's no food. It is not easy to grow up in this area. But in Atunabale, while you were growing up, cockroach will wake you up. Rats will be jumping upon your head. It's not easy. It's not easy. So anybody you see reasoning well here, eh, it was by mistake or did easy. It showed that your own gene, the too high, or your mother's breast milk. Lanya, my sister Ogechi, listen, eh? There are some medical issues that will be corrected here. Ma ọ bụrụ ya, we are giving birth again to another different species and elements that will never adhere to wisdom or knowledge. How do I mean? While we were growing up, you saw this thing with your eyes. Our mothers will go to farm while breastfeeding our younger brothers. Anwụ atie the woman n'isi, o wepụta anya ka onye our younger brother, vein egosicha anya ya. Now that baby will be sucking anger. Oh. That baby will be sucking abnormalities. Those are the products who goes about planning nonsense that does not have meaning. Those are the bloods na-ere votes. Those are the bloods na-agaga gbuo ballot boxes. Do you know that? Do you remember that in some families, the only food they eat this evening now, bụ rice eketara na burial? Are you aware? Chai. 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 Nri anya mmiri, nri anya mmiri, Chai. Nri anya mmiri. Their mothers ewere waterproof kpota nri ahụ. Nri ahụ ka ha ga-eri n'abalị a. Nri ahụ ka ha ga-eri tomorrow. Oh. Oh. So somebody who lived on this kind of things, and mind you, the generations ndị ka amụga now, ha na-eti Pampers, they drink breast milk. But every of these people you see blogging right now, talking nonsense, all of them are above 35 years. Ha riri corn meal, ha riri garri in the morning, garri in the afternoon. They are not kids, so. Yes. So brain ha akpọchie, brain ha akpọchie, they can never reason or think like human being. See, hey brother, everyone listening to me, some people are so stupid that the only thing they have as an occupation is your name. The only thing, the only way they can feed, the only bread of life they have today. Do you know that somebody said it is finished? The only thing they have is just your name. It is finished. Oh. You understand? Some people, the only thing they have ever achieved in this life is just the name of Ebuka Obi. In fact, it was where they were calling his name that I knew him. But my brother, same. I'm not So I never knew him from anywhere. So let me tell the general public, Ebuka Obi should be titled Ara na-azụ nwa, Ara na-azụ bloggers. You understand? So Ebuka Obi should not get offended or anybody. Sometimes, eh, if we are if some persons are bullying you on the internet, don't get angry. Thank you, man. Because there is no content they want to create today. You're welcome, my brother. Okay. Hello. Ndewo. Yeah, like Thank come you. again. Ọ dị mma. Ihe awụ the man anyị na-ekwu, anyị na-akụsa ya n'ukwuru about him today. Ọ ya nwa. Ihe a the man Ndewo. Of the hour. Ndewo. Ndewo no. Ihe a the man asịrị. Ndewo. Ndewo. Share It's this. the man asking me, My brother, can I end this program or just continue? Eh? Because so ga dị mma ka m bido another version. Biko, ọ na-eweli iwe. Why? Continue the program. See, anọrọ m ya since. Agwa m gị that na, listen, listen. Agwa m gị that na anọ m ya since. Okay. Agbarịga m something. Okay. Which I told you, okay. Okay. Oh. Continue, continue, continue. Kwuwe, kwuwe, nsogbu adịrọ. Okay, now let me introduce you, my brother. Cool it down. Let me introduce you, right? I need to first of all introduce you. This is the guy. Hello? Now let me start from here. Ị na-anụ ihe m na-ekwu, my brother? Hello? Ị na-anụ ihe m na-ekwu? Okay. Okay. Ọ bụ onye a ka onye obodo posturu na o nyere ya information about this. Ọ ya nwa bụ this guy now. Ọ ya nwa bụ onye anọ na picture. Onye a join na ọ madịrị mma real life karịa picture ya. Ọ ya nwa bụ this guy. Ọ ya nwa bụ onye a na onye obodo posturu. So my brother, Onye obodo posturu take what he stated, and then ndị Zion na na-eme accuse everybody, na-eme accuse that why would you carry ihe mere na Zion ga bugara onye obodo? Why must you carry this information? And a woman too, actually, enwere one woman o postukwuru ga-eburu, because you're still a Zionite. Yesterday you spoke to me, ị gwara m that ị ka ga Zion, so mana ajụziri, why would you carry ihe na-eme na Zion ga bugara onye obodo? Okay, continue. Okay, kwuo ihe m chọrọ ịma. Ajụọla m gị ajụjụ, kwuo. Ngwa, gee m ntị. Let me tell you, ọhaneze, ndewonu. My brothers, good evening, good afternoon, good morning, any good mo okay, hold on, I'm talking. I didn't say anything. I did not say anything. Hello? I did Go not say ahead. Asị m gị kwuwe. Okay. My brothers and sisters, good morning, good afternoon, good evening, depending wherever you guys are. Afa m bụ Ọfọm Onyebuchi, and esi m from Imo State, Orlu precisely. For one thing, number one, I'm still a Zionite, and I will die being a Zionite. Oge ị jụrụ m ajụjụ, ịsị m that na onye obodo, that na mụnwa na onye obodo si ma mụnwa kpọrọ ya nye ya information about Zion. No, ọ posturu your picture, so people ekwuwazi na ọ gị nwanyere ya the information. Then man ajụ, did you have any communication with onye obodo? Now, listen to me. I never knew onye obodo from Adams. I don't have, even said on my Facebook, onye obodo is not my friend. Amara m onye obodo from anywhere. So ihe m ga-eme now, listen to me, let me tell you the truth. Mụnwa put ole petition against onye obodo. A ga-eme Good. Onye obodo arrest from, listen to me, listen to me very good. A ga-eme onye obodo arrest from now to Friday. Good, good. Because listen to me, Good. Listen, because my prestige is at stake. Amara m anybody call onye obodo from Adams. Onye obodo, listen to me and listen very good. If you say that I am the one that brought information to you from Zion, onye obodo, bring the chat, bring my number, bring everything, bring the whole conversation. But why o je were ihe ga-post without asking you na o I were don't know. Listen. Okay, listen to me. Let me tell you something, yeah? Na-akpụtarị aha Zion, na-akpụtarị aha Zion with your picture. Gee m ntị, eh? Enwere somebody sendere m ya. Somebody sendere m ya. M na-ajụ kee otu onye obodo si nweta my picture. And listen, let me tell you something. My testimony never, ever, ever been a fake testimony or arrange. Akwa ọ nụrụ ya, akwa ị nụrụ ya ka ọ gwara My gị. testimony has never been Akwa ị nụrụ ya. Okay. Gee m ntị. Evangel my great prophet, Evangelist Ebuka Obi, located me. Nwere mgbe onye ụwa na-esiri m ike. Sunday ga-agbagbu onye obodo. If I catch that guy, nweta that guy. Listen, eh? Enwe ihe, eh? Ọ dị m mma because all this while adị m busy. That's why m ji, because agwa m gị agwa that na I'm adị busy today, which I told you, Egwe. Anyị kwuru. Good. Anyị kwuru. So now, good. Now, Evangelist Ebuka Obi is the great prophet I ever see. Onye ọbụla sị that na, onye ọbụla sị that na Evangelist Ebuka Obi na-eme arrange, God go punish him, punish him generation. Onye obodo. And onye ọbụla ji aha m Picture but ga-emega onye o. obodo, hapụ onye a na-eme onye obodo arrest, make him hear me now. Ọ na-afụ very well. Ebe obodo ya posturu ya. Ọ ya nwa. Ọ onye obodo. Ọ ya nwa. Look at my picture, my picture ka onye obodo ji eme nka nkara nka nka. Over Ama m over onye obodo. Over 1000 comments ya na-ekpo a na-ebukasịcha picture gị everywhere. Picture gị, ihe niile, everybody. Onye obodo kwuru na this man bụrụ onye fake, ọ fake, ọ fake miracle. O anyị ga-eme Ebuka Obi expose o. Eji aha gị na-atorment Zion people, ji ya picture na-ebu propaganda. Picture gị na-aga viral. Biko, oge. Oh. Biko, oge, biko, hold on, biko. Eh, onye ọbụla ji biko, onye ọbụla ji address onye obodo, enidiri m vital information onye obodo ka m buru ya. Oge ama were gị, ama were gị ya n'abalị a. Were m ya, biko. Everything concern onye obodo. I don't know onye obodo from Adams. Onye Amara oshi. m onye obodo wu nothing, nothing. Ọ chọrọ na-eji ọ chọrọ Ka ịgụ. ekwukwe ihe o ji kwe na-ejikwa n'aha m na-akọrọ bullshit, ka ihe o ji eji aha m na-akọ bullshit. Oge, listen, ịma asị that Oh, na wow. nga a na-ekwu, hold on, nwanne m, ịma asị nga a na-ekwu okwu ka a na-eme ihe. Let me show you that altar, Akụ Zion, that My brother. My altar. Lekwa altar m, ihe altar Zion m, ihe altar m. This is my prayer point. Ihe a my incense. Prayer. Eji abụọ na incense prayer, this thing, yes. Lekwa ya, ihe a altar m. This is all my prayer points. This is my kpali, ihe a kpali m. Lekwa ebe kpali m nọ. So Akụ Zion na-ekwu that na mụnwa ji. See, let me tell you, this room, lee this room anya very well. Nobody enters this room. Lekwe, see my key. Ọ bụ ọgbapere na ihe a secret room m for my personal prayers. I seen it. Lekwe my room. Yes, anyị Ị hụrụ this na-ahụ ya. room? Ị hụrụ this room? Enweghị na-abata, ma enweghị onye na-abata here. Nne m ada abata na room a. Ihe my covenant room. Lekwe, listen, listen to me and listen very good. Evangelist Ebuka Obi, mgbe m nyechara prayer, echetara m ihe ọ gwara m. Ọ sị m that na, ọ sị m that na enemies are everywhere, ndị mmadụ adịrọ happy because of ihe Chukwu na-emere gị. Lekwe prayer my great prophet nyere m. Ị na-ahụ ya? Okay. Okay. Ị na-afụ ya? Okay. So ọwa onye m ji kpọrọ nna. Lekwe, hold on, let me come, hold on, hold on. Lekwe sticker, ị na-afụ ya? Good. So ọwa onye m ji a man of God, ụta m nọ na a full grown man, onye pịachara m, tichaa m, m nwere ihe m wụ, m ji Chai. ọnụ m ji eri ji na ede. Onye obodo si, onye obodo anọ m n'altar, the great altar of Zion. Any Anything ọbụla i tiri aka onye obodo ga-agachiri gị n'ụwa. Ise, ise, Ọ ga-agachiri gị n'ụwa. Ise. Gị na na Ị ga-ata ahụhụ. Na mụnwa na-achị atị gị were information Zion nye gị. Onye obodo, you come out and say when ma ịfụgo m na ndụ gị since m nyekwara m gị. If I know you, amara m onye iwu. Onye chọrọ ijoin ka request. There is more opening. Ị chọrọ ijoin, gaghị akpọ request ya. So now, MC wait, ma Hallelujah chọrọ join Zion First Son. They can request to join now. Hey, onye obodo, just ma gị megide Ebuka Obi ohi ji don't communicate with you. Oh, Lekwe, hold on. Hold on. Ihe a m na-abachi my rooms. Hold on. You are All too these things, right. all these things with my room. Lekwe, our prayer gwụrụ agwụ. Lekwe 21 days. Yes. Lekwe ya. Lekwe ya. Ihe a bụ effective prayer book. So onye obodo si that na mụnwa nwa ọfọ She will accept it. Just send. Na be na-atụ ụmụ na achat go ya before. MC Hallelujah. Okay. So ya pụta openly ji chat mara ya abụọ ji my number ji everything. Oge, you hold my number. I'll give you my number. Oge, you have my number, abi? Yeah, Were the number. Picture m na-egwu wayo, were picture m na-egwu wayo. Le, hold on, agara m na nke my barrister today because of onye obodo. Lekwe ihe a wụ ihe ọsọ m mee today. Hold on. Don't worry, don't worry, don't worry. Onye obodo, okay, very good, no problem. Now, any dream information onye obodo Anọnyela gị is ya. getting too much. Track ya, track ya. You can track him very easy. Track him. Biko, any dream ya, onye obodo ga-apụtazi gwazie mụnwa and Zion. Onye obodo ga-apụta gwazie mụnwa and Zion onye gwara ha ya si that na testimony m wara nji and na mụnwa buru ihe gbasara Zion. Jiri ya. Onye Achọrọ m ịma ya. picture gị na testimony gị wara nji. Yes. Mụnwa nke oge mụ oge ọmụnwa ịgbachiri kwekwe. Hold on, ma My brother, war. Oji agbanyere gị film. Ọ ga-akarịa. Hold on, ma agbanyere gị film. Obodo ga-agwa people why o ji post o picture gị na-atorment Zion, na-atorment Ebuka na testimony gị na ọ wara Lekwe, nji. wait, onye obodo, lekwe, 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 arrange, see how many cars nọ here. Mgbele Ọkwa arrange testimony ka m na-eme. Ebuka Obi mere mmadụ picture arrange. Abi, ọkwa arrange ka m na-eme. Nweta onye obodo, Ai, nweta onye obodo, onye obodo, ihe nweta gị, nweta gị, ị ga-ama ihe eji alụ m obere nwa n'ebe a gụrụ na China. Ya, tụ ya, tụ ya. Hello? Hello? Zion, I'm governor, tinye ihe gị na mute, biko, tinye ihe gị na mute. Chụ ya. Ọ ga-abịa kwuo ya ojiji picture gị na-atorment your father, na-atorment the Zion people, na-egrow followers, na-atorment gị, na-ebu propaganda. Ọ ga-abịa chụ ya. Ama ese asị m gị ya bịa proofuo ya. Ya efughị ya ego, ya efuo ya tenta. Ọ ga-efu ya ego. Onye obodo, ị ga-abịa proofuo ya. Ị ga-abịa kwuo onye nyere gị the picture na ihe niile wara nji. Come and say it. Enweghị ị na-ala. Gị gachara ka ị ga-aga ọzọ. Agwara m gị ndụ gị ga-awụ Ịfụrụ ihe. Enwe ihe bụ, see, let me tell you, oge le oge, wait, let me tell you something, oge. Ana m anụ, ana m anụ, my brother. Oge, m agwa gị eziokwu, ịma mana my wife and everybody kwuru gị yesterday, right? Yeah. Now, now gee m ntị, oge, let me tell you something. Ana m anụ ihe ị na-ekwu. Achọrọ m ịsa information onye obodo. Uwe. When God is about to bless somebody. Ekwensu shi from here and there. Our spiritual director, the great prophet, Evangelist Ebuka Obi, have already seen this thing coming. Propagandas. N'anya Adam. O kwuru ihe since last year. Since last year ka o kwuru this thing. Onye obodo, I put it to you, ị ga-apụta gwa m mgbe mara gị abụọ taa mara gị nọ, me and you, onye obodo kpara akụkọ arrange, kwuru okwu arrange, a na-akọ bullshit with my name, my image. Ịmakwa ihe build goro this face in this life. Onye obodo, you pay with your dear life. Onye oshi ọ bịara ịta m eji obi ka obi o riela ego ndị omenala, rie ego ndị side, very How will lousy. you come to me? Ya mụnwa. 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 Ịnọchọkọfụ peace ga-enwe. Mụnwa. Onye obodo, do I know you? Jugodi ya. Gosi ofu ebe pụta ụwa. Mmadụ gosi obelu. Umere nne mmadụ gowo ofu. Nna m rọrọ nne gị. Ama m onye iwu. Afụgo m gị before. Onye obodo, afụgo m gị before one and one. Ote a na one and one. Afụgo m gị before na ndụ m a kamgbe m kwapụta. Mmadụ gosi atụgo before. Ma forwardụọla gị ya, nwanne m ekwensu. Biko nụ, onye ọbụla ji information onye obodo taa na-echi, nye m ya. Esendịala m gị nọmba ya. Ọwụ onye ere rice, o ji agba akpa rice na akpa nọ. Esendịala m gị, ị ga-eji atrack ya gị lee na ị ga-ahụ ya. Esendịala m gị ya, ịghọtago? You don't need it. Ịkpọ track ya, ị ga-enweta ya. Very easy, very easy thing. Idiot. Ele ahụ m. Lee, ma abịa now, enwere ihe ọzọ Akụ Zion m hụrụ ya. Enwere ihe ọzọ m hụrụ Akụ Zion uge. Ee, o wepụtara picture m about something visa, right? Ini? But my brother, my brother. Yeah, oge jụọ m ajụ m. Chere. Na Asịla na m na-ama gị okwu n'ọnụ o. Ịma ugwu kpọlọkpọlọ nwoke ahụ na ị ga-enye ya respect wụkala. Ma jụọ m ajụjụ. And nwa ha atụ nwoke n'omenala Igbo ga-apụkwa ihe a na-eme na Naịjirịa, ghọtago? Ihe a na-eme na social media, kpọlọkpọlọ arụsị ahụ na-eji eji aka so kpọlọkpọ m ga a na-enye gị respect n'ụlọ gị as a man because you deserve it. Wahala. Now, my brother, enwere m chọrọ ịgwa gị ka anyị takụlụgodo okwu onye obodo first before nke Akụ Zion. Igere m bụ Facebook, ya AC. Ghọtago? Ya. Ka anyị deal with okwu onye a before nke Akụ Zion. Akụ Zion chere na ya ga-abịa gba na ya ga-abịa za polisi ịreportụrụ ha, then anyị ga-esetụgodi that one ka ahụ wee okwu ụmụnne inside. But enwenaka onye obodo a, eh? Ka anyị takụlugodi ọjọọ ya, onye gwara ya na Ebuka Obi na-eme arrange, ịghọtago? Because a na-eji ụkwụ abụọ awụ ogwe nga ka m nọ ma okwu onye obodo aga m ekwucha ya ekwucha, ọ ga-apụ m n'ọnụ. Ịhụ na nga aga m nga ka m ga-anwụ. So let us finish this one by then, because Akụ Zion na after this program ama akpọkwa ya, a ga-emechi ihe niile mebiri emebi emechi. But ịhụ na ka onye obodo bịara bịa na-edestroy ya Ebuka Obi, a father that made you, a father that made you who you are. Hey! Ị na-anụkwa? A man that cleans you when nobody hụrụ gị apụtazie eji the man na-agba gị wọọ hapụgo ihe ewe ọgụ. Ndị obodo, gee m ntị m agwa gị o. Tụwụ ya. Nwekwara ndị ala awụ nwa Exactly. ndị ara Zion nwere ajụkwa ese. What we are doing, ịghọtago? Hapụgo dị ka gị na Akụ Zion unu ga akwasị na a ga-ahụ police, unu aga settle police. But Akụ Zion did not post your picture in public. Akụ Zion did not use Ebuka Obi to tell people that he mere arrange. Ebuka Obi mere arrange. Amami ịmakwa ihe wu this guy just were picture gị dọsaa gị. My brother, my brother, my brother, you've made a point, okay? For me, because same way can Nigerians say they, I want you to reserve your comments. I want you to reserve your Ị comments. Ga-ata ahụhụ. Onye obodo, ị ga-ata ahụhụ. Reserve your comments. Then reserve other actions you have to take. Just reserve them for now. And some of these things, let me say this, eh? Some of these things na bụ mistake. Ọ bụ ihe dịrị mmadụ dị ya to go and do. So, Jerry Obi na-eme mma mpa mmanụ. Ị makwa ihe bụ somebody defend mpa ya with all costs. Ị ma na this young man sịrị ihe Obi mere ya, he can defend Ebuka with his last blood. Ọ wụ ịmarọ? Okay, that's okay, my brother. Any other thing you have to do, do it outside the camera. Do it outside the camera. That's my little humble piece of advice to you. Just do it outside camera. My Okay. brother, just don't worry. Thank you. Clean your Thank you. tears. Clean your tears. Just Jema, ama akpọ gị n'abalị a, mụ na gị ga-ekwu. Clean your tears, okay? Mụ na gị ga-ekwu. Don't worry. Just stay calm. Some of those things about ama ama. It is Actually, it is our well. Our people wants to blog. They want to blog with everything, It is and well. they, Clean your many tears. Of them will pay. Many of them will pay with everything. So, my sister, thank you very much for so far what you are doing. Thank you. I really Thank appreciate. I I'm the really one appreciate. that. Thank you. Everybody here, there, man. I'm Everybody here, there, number man. always. I just You like you as don't a need it. Yes, I'm number one fan. He is very smart. You Thank talk you. With intelligence. You don't just open your mouth to talk. It will Thank man. you. It will Thank it will you. Kezi a na-akpọ ya, iyo. You are all right, my brother. Thank you so much. Thank you so much. Nice Thank to meet you. you. Thank you. Thank you. Bye bye. Brother. Thank you. Ịghọtago? Clean your tears. Nsogbu anụ. Ashị bụ ihe dị ọkụ akpịrịsị ụmụ ya. Nwoke ulo down, ihe dị ọkụ ga-ajụ oyi. Ife onye ọchọkọ ọfụ. Onye obodo a gwara m ga-agwa. Nke my brother godi naanị. Oh, ya dị ligodi ke gị, your father. You go go police tire. You will spend akpa rice money tire. Ịghọtago? Hello? Hello? Ana m ahụ gị. There is no, there is, you're not showing here. You're not showing here. Nothing is showing. Your network is not coming up. Anyway, ịghọtago? Hapụnụ nke gị na emecha gị na-akụsa ya na alụ ọka unu. But ịhụ na this one, ịhụ na this one, that kpọpụtara nna gị bịa kpụọ ya n'ala. Your father that made you who you are. Legodi cars. Lee Lekki bi na Lekki, living like a rich man. A man na touch ya gị change your life. One idiot, one akpa eshi, one akpa eshi asafụba ahụ, one akpa eshi eji efe ma efe m yi asapụba ahụ akpa ntịrị. As I'm talking to you, I can perceive him. Ihe oshi ga ya eshi popopopo. Let me eji sa ahụ safa ahụ ya ime iyo ime ahịa eri eri. Look at how handsome you are. Ahụ nwoke ahụ ahụ mmanya ahụ nwoke ya ete baba ya ete mmanụ mmanụ ịkpala nke ya mbọ ịkpala nke ya mbọ nama mmanụ nke ya eji ete ịhụ na nke ya mbọ na ya itinye nke ya na mmanụ ya mmanụ ya ji ahụ ọbụba lekwa ebe nwa my brother agba ya ete a nke ya hụrụ ọkụ mmanụ ya ha ọbụba papapapapa eshiri adị eshiri adị asam. Even I recommend gị bleach na Aba. I recommended you to bleach na Aba. Jee Aba, bleach cannot even clean you. Akpụga nke nwaanyị gị ka ahụ wụ times eshi times seven times eji lekwara nwa okorobịa aba ahịa gị hụ nwoke ọkpụ ekwema gị ụmụ nwaanyị na-ahụ dị the guy is married o akpụ ihu nwoke na ọkpụ ekwema gị. Ị nwere ike hụ onye obodo ọkpụ ekwelie gị? Can you see onye obodo ọkpụ ekwelie gị? Never. Ọ dịrọ possible. Ọwụ eshi ga-alụ eshi oishi ga-alụ eshi. Look at, look, look at eshi cheme eshi ga-eshi ilu ga-eshi ibe ha. Anaghị m ata. Very soon I'll be heading to work, but mechi ga-eji nlu ga-eji ibe ya. Wait, watch and see. Mechi ga-eji nluru eji, mechi ga-eji nluru eji ibe ya. Idiot. Nyanyanyanyanya ibere ije Ebuka Obi. Agwara m gị, touch not my anointing and do my prophet no harm. Lekwa eji eji mari eji, lekwa, lekwa eji akpa eji ihe nwaanyị onwe nwaanyị onye obodo ya bụ ite. Even ịlụrụ akpa rice, no wonder you are akpa rice business. You married akpa rice and you're into akpa rice business. Lekwa eji ịlụrụ, lekwa mpompo potompo, lekwa ihe ịlụrụ. Look at you, look at you. Tell me, tell me, ụdị bleaching ị ga-etepụ onye ele a na-ele ya anya n'ihu. Look at you. Eji pọmpọtọmpọ ọhịa wo iwe elemeriri onye legide nwaanyị ga-afọ asụchie. Onye ọla chọrọ ịlụzu weight ya jee nga nnụnụ apagharị onidi. Ka ezi kedu plastic surgery a this woman na-eme comedy, ka ezi aha ya, this surgery o mere. No, that, nobody needs surgery. Ike ị ga-ahụ ri afọ amachie gị ga-erie small. No, gị na-ele onye obodo na nwaanyị afọ amachie gị, you will lose weight. For those of you that is oversize, extra large, if you want to lose weight, were picture ndị eji abụọ, ndị eji abụọ, lekwa ya, ndị eji abụọ ị na-ele nwa afọ amachie gị. Week to week, month to month, ga-eriri month to month, week to, you don't need plastic surgery. You don't need to go extra, all those wasting your money, wasting out. No, you don't need that. Ọwụ pi isi ndụ ya na-esi gị ma afọ asụchie gị erimeriri elemeriri elemeri ọhịa nte ewu. Lekwa mechi gị, mechi gị nwaanyị, mechi gị like a husband, like wife. Wait, I can show you. Make I show you. Ndị isi abụọ, lekwa eshi kewu pọpọrịpọ pọtọmpo rima gbọma chemeshi gị ya. Wait, ntala pigs everywhere na-akụ pụpụpụpụ na-atụtarị na-epetarị akpa rice, married akpa rice. Onye ga-akpụgharị ibe ya elu bed? Onye ga-akpụgharị ibe ya? Onye ga-ama ịga amụ? Onye ga-arụ ọkpụ? Ajụka m nna abụọ, onye ga-ịrụ ọkpụ? Onye ga-eme ga amụ? Eji married eji na hugo marị na onye ga-alụ, onye ga-ara? Chineke akpọ nna abụọ ọkụ. Agwara m gị, if you don't expose me, if you don't, ah, you you don't see m onye mgbu, you don't, ị ga keep on posting o. I am the most wanted o. You have to post. Echefula sị nna m rara m, echefula that I'm a criminal, enwere m the criminal record. Echefukwala, don't forget, cause ma gị anyị ga-eru to hell, to hell. Anyị jechaa hell, anyị ejeme eluigwe. We must touch the two places. Chere m achọ tata eshi mpọtọmpọ agbajapụ ala eshe mother fat. Chere m chọma chọma that your poto eshi. Lekwe ya, lekwe eshi, lee eshi, lee eshi, lee eshi mpọ iji fat. Nwaanyị ọbụla hụrụ gị so gị wu si ya pụọ m ya ọnụ. Mmadụ elecha ha ori ya wụrụ gị, mmadụ elecha ha ori ya ele gị anya kpa ga-agụ ya eriri very dirty dark thing. A na-ekwu dark man or okay, I like black skin dark man or this one. I like black skin dark man or dirty. I like black skin dark man or dirty. Ashigiri man shi asịghị gbara onye Sudan daala, asịghị gbara onye Kenya. Ịma ihe wụ black, ịma ihe wụ over dark, ịma ihe wụ inyiri. Are you mis are you are you are you misidentity? Imega nwa misidentity. Can't you identify what is dark and what is pure? Iwu onye ara daala ndaala na-akọ eri, na-akọ eri rubbish, na-akọ eri. Then enwe nke hụrụ mmanụ mma na akpụ ụkpụ ụma lekwala dirty. Your darkness is so irritating. Oh, gị ma ọgbụgbọ, I can't take it. It's very, oh my goodness. Chemeshi ga ebe pant, ebe ọsụ pant agịgaga meshi na ebe ọsụ pant. Guys, enweghị m time ịgba saga, enweghị m time, but every little time m nwetara, aga m enye gị ya. I'm a very busy person. But ị ga-ahụ m na I'm on my way to, I'm on my way to work very soon. Enwe m rubbish time, but you go collect am from my hand woto woto. Ime ka emefọrịla m. You must expose me. That ọnụ nna m pụrụ m, ị ga-emefọ m. Ah, ah, you go expose me, so okay. You go expose me, nna m. Kebe m expose. Ka ebe akpa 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 shinga ahụ dọrọ. Lekwa ya, lekwa ya. Ifini, lenu mkpa afọ mmanụ. Lenu, lekwala mkpa afọ mmanụ rị. Lee gba mkpa afọ mma. Arịrị ga-eji ndị kpanye ji na-eme romantic, kpanye ji arịtụ, kpanye ji arịtụ freaky. Anyị rarararara gị ruo ebe kpa, ọ ga-akụja. Gị ruo ebe ebe ị na-aga ahụ onwe gị wee ime ala ili. Lekwa, lekwa mgbe afọ mmanụ. Nya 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 nya. Ịbọkwara ya abụọ ya eji. Urumana asha ịbọkwara ya abụọ. You bọọla ya because men no dey shave. Men a na-abọ mkpa apụ ha, but nke gị pụrụ abụọ ya ka na-eji dala. Look, lenu, lenu, look at you. Imam nwoke ma ahịa gbunu mmanụ lụ nna di tomuyo. This is somebody's husband. Ya wuti. That's your fat pig. Mama magama wega ya aka lesi ya ozugbo ị na-akpọ nwaanyị gị. Mmega ya aka like this, mee bushia ya, ihe ndị oji scatter onwe ya chọọ fat. Mmega like this, mee ya plastic surgery. I will use my hand, use my hand surgery ya in a minute. Mee bọọ ya, mbọọ ya ma ma alụshia ya, ya nwere onwe ya. Ebe ọ ma beje hit gym. Aka m ga-edurite usu ya. I will use my hand and reduce the unwanted visitor. The unwanted. I will bọọ ya like this, ma bọkashia ya with my hand. Ameji surgery agwọ ya hụ. Gwọtọ gwọtọla ya hụ. Stupid thing. Ebe ịma surgery. Ga na-achọ onye ị ga-enye 3 million. Kama ị ga-ewere that 3 million tigo onye a n'ahụ rụọ ya ọrụ. Restructure your wife. Ga mụnwa. Mụnwa ka ị ga-enye 3 million. What an insult. What an insult. Ị nwere over over property. Ị nwere abandoned property in Idride iji akwụ ụgwọ recover. Keshem 3 million. Hey, Ogechi, social media. It is well. Never look at. There were extra, extra band, extra large. Mmanya ga-aka like this, mee shia gị. You need to use like possession, you need to use you need to use anywhere. Aka m ga-abụ gị. Enwere si ke wu scissors, ke wu knife, ke wu cotton wool, ke wu gịnị bandage. I will use it at the stretch hand ma bụọ gị. I will bụọla gị. Mbọcha gị. Mee so mee jike soap o blood. Ji scissors gbara gị. Bọfụshia gị so you will breathe. Because very soon cholesterol ga-egbu gị. Extra large. Extra large. Idiot. Lekwa ya. Extra large ihe mmanụ pagidere. Iri ba iri long. Nwaanyị gị rie long. Ịtọrọla ogologo tọpụta ya tu Ọnịcha. Nwaanyị gị toro ogologo tọpụta ya to Japan. Idiot. Dogodo ihe lụrụ. Mmanụ sị nnọọ gị I show you, show me your wife. Ga-ewere ha eji. You be proud to see ihe ewu ihe ewu ihe lụrụ. Onye onye ga akpụgharị onwe ya na bed. Ke ewu gị ke epushiri onwe ya ke ngaweli ekwu ege nye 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 apaga. Very soon I may demonstrate kpa nne ji eme the thing. Onye ka ekwali ụkwụ onye ka apapa mgba tinu tinu ọ ọ dapụtara because arị ahụ iji. Ọwa bed ka ị ga-epu spam awụ gị ime ọkpụ. Ịma hụ somebody ife ọkpụ anyị ma kpọkpọkpọ ga-eshi bed gba pro spam gba wigi ime ọkpụ. Spam eji ewere eji epu bed mgbe ịma all these men ịma ndị nwere amụ amụ enwe ha nọ nwukwu ahụhụ anụ nwaanyị ya ama nwa kpakpakpakpakpa gbaa nke gị nwee mgbe isiri ịgba acha amụ ịgbatụcha bọtụ gbafa spam ọwa ga-ekpokọrọ ya bed chichetụ meghee ya ịkpọ ịkpọ echi ịkpọgotụra ga-ewere ya pịga ya were ya figa ya dị ya kpọ ya chọwụ ama m ihe ịkpọ ya. Chineke kpọọ gị ọkụ. Ị ga-emefọ m o. You will mefọla m. Onye a onye a sendịrị picture nwaanyị gị mere m the greater. Agwara m ya na ọ ga-agba S GLC 2024 GL GLE 2024. My onye onye gift ọ ga-enwe for sending me this property. Aga m agbaga gị wụọ. Ị ga-emefọ m if you no want me, eh? If you no want me, amadu ọha na-elikwa akụgbuo gị. You go warn me. Oh, you don't know me o. Lenu lee winch na onye lụrụ lee onye. Lụrụ eche n'ihu arị mma, ayọ m azụ arị mma, gama gama arị mma, yama yama arị mma. Very stagnant property. Ntọala ntọala. Amụ aka ị na-achị ihe. Get ready o. Get ready. You there will be no peace. Ị ga-agba m ụgwọ ọhụ. Hụ na nna nwere day, hụ na m lekwa. Ama ebe esi apa gị apa. Ọwụ naanị ke. Ọwụ gwa m ebe. Guys, oh, I gotta go to work. I gotta go to work. I gotta go to. I'ma prepare your documents together. I'ma prepare all your facts together. So m na-ebe gị ya. Fat ịnya ịnya ya n'elu ọkụ, ọkụ cannot even dry. Of ọkụ ọkụ cannot even less you. Don't, guys, don't worry. I will see you guys later. Ka ọ dịrịla unu mma. Let me play music before I make sure ya pụọ. Dance your sorrow out. Onwe onye anyị ji ụgwọ. Rubbish. Nonsensical nonsense. A na-ebere isi ya awa. A na-ebere isi ya awa. Ịkwụ ọnụ ịkwụ ọnụ isi akwụsị. Ị na-ebe "Ah, ah, isi awa. Ya eme ọ ya eme o megbuola onwe ya. Kwụọ ọnụ isi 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 agaghị ala. Mmadụ ọha kụgbuokwa n'otu otu nna nna akwụkwa ndị amụsụ ndị amụsụ. Guys, ọ wụ ọrụ eji m ọrụ biko meje kpara ego. Ego m ji eme ndị enemy intimidate. Dala piece of shit everywhere. Ahụ ị chọga n'aka m, you go get am. Ee, enwere nye America na-esendere m your video ebe ị na-agaba na your house. If you don't show that video, if you no use that video warn me. Akwa video ka ya esere m n'ọfịs. Akwa akpọ the video enyere gị ndị America ndị mamụ ka na-epụta property war. If you no tell people ijiri nwa ego ụmụ ijiri nwa ịga nwa gị aka n'ike, eh? Ah, onye obodo asị m gị kiss your career goodbye. Ọ na nke m that will end this your stupid, dry, vomiting rubbish comedy ị na-eme.